Akwụkwọ nke Job, isi nke 26. Job zara wee sị, onye na-enyere gị aka, onye na-enweghị ike? Ị na-agba ọsọ ngwa ọgụ nke na-enweghị ike? Onye na-adụ gị ọdụ, onye na-enweghị amamihe? Ị mara nke ọma otu ihe dị. Onye ka ị na-ekwupụta okwu ndị a? Ma ọ bụ onye mmụọ ya na-esi n'ebe ị nọ apụta? E kere ihe ndị nwụrụ anwụ n'okpuru mmiri ma nọgide n'elu. Ili gba ọtọ n'ihu ya, ọ dịghịkwa ebe obibi maka mbibi. Ọ gbasa ugwu gafere ebe tọgbọrọ chakoo ma kwụnye ụwa n'efu. Ọ na-ejikọta mmiri na igwe ojii ya. Igwe ojii ya anaghịkwa agbawa n'okpuru ya. Ọ na-egbochi ihu ocheeze ya ma gbasaa igwe ojii ya n'elu ya. O tinyela oke na mmiri ruo mgbe ehihie na abalị ga-agwụ. Ogidi nke UN na-ama jijiji ma na-ama jijiji maka nwapụta ya. Oke osimiri na-ada jụụ site n'ike ya. Sitekwa n'uche ya, ọ na-eti mkpako ya. Mmụọ ya aghọrọla eluigwe mma. Aka ya kpụkwara agwọ gbagọrọ agbagọ. Ihe ndị a bụ akụkụ nke ụzọ ya. Mana olee ka anyị maara banyere ya? Onye kwa pụrụ ịghọta ike egwu ya?